Ezi n'ụlọ. Mgbe agaala, mgbe ezi dị n'ụlọ, ụlọ adịrị n'ezi. Mgbe ọbara bụ ọbara, ikwu abụrụ ibe. Mgbe m dị na nwata, a kụziri anyị n'ụlọ akwụkwọ na e nwere ụdị ezinụlọ dị iche iche. E nwere otu nke na-agụnye nna, nne na ụmụ. E nwekwara ụdị ezinụlọ ọzọ nke bụ ụdị ezinụlọ ndị Igbo. Nke a gụnyere nne nne, nne nna, di na nwunye, ụmụ ha, ụmụ ụmụ, ndị ọgọ, ikwu, ibe, agbata obi, ma ndị iro obodo niile. Ha mejupụtara otu ezinụlọ. Na mgbe ahụ, onye lụọ nwaanyị n'obodo m, ndị obodo m niile na ndị obodo ha abụrụla ọgọ. Maka gịnị? Otu onye anaghị alụ nwaanyị. Mgbe ahụ, gịnị ga-enye nwoke ikike ọ ga-eji eti nwunye ya ihe? Ọ chọrọ ka obodo bịa ya ụgwọ? Otu ihe ọzọ gbapụtakwara ihe bụ na n'ala Igbo anyị, otu onye anaghị azụ nwa. Nwa bụ nke ọha. Ọ bụ na mgbe ahụ ka ụlọ anyị dị n'ezi, ezi adịrị n'ụlọ anyị. Ya mere eji kpọọ ya ezi na ụlọ. Na mgbe gara aga, enweghị ụwa otu onye nke eji enwe ụwa otu ezinụlọ. Mgbakọta aka ka eji eme ihe niile. Ọ bụ ya mere ndụ ji atọ ụtọ. Echetala m mgbe ahụ, mgbe onye ọbụla na-ebi maka ọdịmma ibe ya. Ebee ka ụdị ezinụlọ a gaziri ugbu a? Ugbu a, onye rụchaa ụlọ nke ya, ọ gbaa ogige, biri sọsọ ya. Abịa n'ezinụlọ, ọbara amaghịzikwa ọbara ya. Maka gịnị? Onye kpatatụ ego, ọ dị ya ka ndị ezinụlọ ya abụghịzikwa ihe. Nsogbu na ọgbaghara abatala n'ọtụtụ ezinụlọ taa. Maka gịnị? Na asị na asị. Nwanne amaghịzikwa nwanne ya, nke ọbara ji amata ọbara ya. Onye kpọgo ụmụ ya na mba, ọ sị ha na ndị nọ n'ụlọ dị njọ. Chai, mana ịhapụ echi, akpọlata gị n'ụlọ, ndị ahụ dị njọ elie gị. Ngwa, kedụzie ihe anyị na-eme onwe anyị? Ebe abịa n'ezinụlọ, otu ndị anọrọ nna, ndị nke ọzọ anọrọ nne. Emetụ nna aka, ndị nke a sị na gịnị mere iji eme nna m ihe a? Ka a ga-asị na ọ bụghị ya mụrụ ndị nke ọzọ. Ọ bụ gịnị na-ese? Abịa n'ọtụtụ ezinụlọ, esemokwu nne na nna bidoro, ahafee ya n'aka ụmụ ha. Ụmụaka aka ha dị ọcha, obi ha dị ọcha, na-enweghị ihe ha ma, amalite ebe nne na nna ha kwụsịrị. Jụọ ha gịnị na-ese, ha sị gị na ha amaghị. Anyị pụtara ụwa hụ ya otu ahụ, otu ahụ ka o si dịrị. Ọbara na ọbara anọrọ n'iro. Ọtụtụ agbanweela aha ezinụlọ ha, si na ndị na-aza aha ahụ na ha dị njọ. Ya kpatara ha agaghị azazi aha nna ha. Chai, dịkwa na ihe anyị na-eme onwe anyị. Ndị Igbo ibe m, ọ bụkwa n'ụdị ezinụlọ a mere anyị ji nwee ụdị obi o ji abụ ịhụ nwanne gị na mba, icheta na ọ bụ nwanne gị. Anyị hapụ ụdị ezinụlọ anyị a, gbasoro ụdị nke anyị na-eso taa, ọ ga-aghọkwa anyị ahịa. Biko, ihe ọ sọkwala nwanne gị ya mee gị, gbaghara nwanne gị. Ọbara bụ ọbara, mmiri bụ mmiri. Ndewonu, abụ m Ugochukwu Benedict Alugbe. Ọ dịnụ mma o.